Imo Awka o, Imo Awka na n'Awka. Geenụ ntị, anụta aka alaeze ọ dịka eze ọgwụla agwọ. Ife anyị na-eme bụ ka anyị Igbo dị mma. Unu afụgoro na High Chief Obu Dr. Chukwu Ezugo Austin ndị Igwe, onye nke bụ eze ụzọ Awka the third, announce go the date a ga-eme Imo Awka. Ịma ife nji wee kpọọ ọnya traditional ruler of Awka Ancient Kingdom bụ gịnị? Na nyanwa ka na a function as traditional ruler, ebe Gibson Nwosu na function kwa as a traditional ruler, as onye ji asambodo from government. Mana Austin ndị Igwe na function na-ekwu na nothing concern traditional ruler with government. In fact, na onwe ihe eji ije meeting ndị Igwe na government wele eme. Na binne na-achị obodo ya na ebe afọ ka ekwu. Before nke ọrụ gị date o wepụtalụ maka ime Imo Awka, o nwere two key points mmadụ ọpụtata. One, eji ọfọla bụ welaghachi Igwe. Ịbụrụ onye Awka zaa ma ajụjụ ya, kedu ọfọ nke o ji mbụ Austin ndị Igwe, onye nke bụ ọzọ gidigbam, and kedu ọfọ nke o ji mbụ Gibson Nwosu? Because na government can give you a certificate, mana ha mma mbụ igi ọfọ. The same thing with your obodo. You may call yourself king n'obodo, mana obodo ama mbụ igi ọfọ. Maka na ọfọ bụ eze mmụọ obodo ga-ebunye gị ọfọ. Ngwelu na-ajụ mmadụ na-abụ ya na kedu onye nke bụ original ọfọ? Kedu ego apịrị nke apịrị? Because na enwere m ọfịs ga-abụ ịghọta ha na ịmala ọdịnala Igbo. Enwere ife ga mata ha na ịmala ebe ife na-ada. Between Gibson Nwosu and Austin ndị Igwe, kedu onye ebuli ọfọ and kedu onye nke gara apịrị ọfọ nke apịrị? Because I know na Anambra gọọmenti enwe ọfọ ha na-ebunye mmadụ bụ ọfọ Igwe. Ha na-enye asambodo, and na ọfọ aha bụ ebe ihe mere gị Igwe n'obodo ka m bịakwa. Ngwa gee ntị na nke abụọ tata, o nwere ife mfolo na this right up. E wee sị na o declare na mbụ nyanwa wee kwuo the days a ga-eme Imo Awka. Ịma na Imo Awka abụ one of the greatest festival a na-eme n'ala Igbo. Go and shake. It's one of the greatest events dị n'ọdịnala Igbo a na-eme. Na wee nye date na bụ ife ga-adị welu mme. Nke bụ na Igbo niile ga-ezukọta, mmụọ niile ga-ezukọta, the whole ndị dibia ndị ọdịnala ga-ezukọta ewelu mee Imo Awka. Imo Awka dị ka otu esi abịa na Nnewi a na-eme edo. Otu afọ ka ọ dị, ọ bụghị obere ife, mana o nwere ife okwulu ebe a. Maka ọ ife mmadụ kwulu ka eji ekpe n'ikpe, a n'ife mmadụ kwulu ka eji were ama eziokwu. O wee sị na before a declare the days, na eze mmụọ Imo Awka ga-eme consultation. O mesi anya, o wee wepụta days mmụọ sọpọtụrụ. O wee sị here na after consultation with aka ji ọfọ Imo Awka, before finance efe a, enwere m okwu. Enwere mmụọ na-abọ n'Awka, ana m ajụ ajụjụ o. Kedu eze mmụọ Imo Awka ọ na-arụrụ Gibson Nwosu ọrụ, na-arụkwarụ Austin ndị Igwe ọrụ? Ịmata ife na-abụ ya, ị ga-ama eziokwu. Because na ọ ga-enwerịrị onye eze mmụọ bakịrị, and onye ọbụla eze mmụọ bakịrị bụ onye ọ ga-ebunye ọfọ. So gịnị na-emezi ebe a?
zana ma ajụjụ ndị a na mana last lotakwalio na the date bụ gịnị okwu n'openly na the date a ga-eme Imo Awka and ọsọ Awka niile zuru ezu bịaba o were ukwu o wee sị na ụmụ okpu day na-aga eholue on May 18 May nke a na-abịa abịa mana Ọpụeke day na-aga eholue on 22 why now Grand Egwu Imo Awka day ga-adị on 23 ife abụ date eze mmụọ ka fasi wee kwuo allegedly and ọ sị ndị Igwe onye nke bụ ọzọ gidigbam ka finansụrụ ha wee sị Awka niile zuru ezu ha bịaba na Imo Awka day eluena mgbe enwere m okwu after nke o hosturu now gives Nwosu oge host nke abụọ let's say now na ọ bụ ha sị ka ọ tọrọ banye si na eze mmụọ Imo Awka mere indoors based on n'ọgbala afa check days ọ bụrụ na eze mmụọ Imo Awka gbara afa n'ezie weta date with Austin ndị Igwe ị na-eche na olu echi Gibson Nwosu eme Imo Awka nke with eze mmụọ nke a ga-eme Imo Awka mmena abụọ because na ana m ebu ụzọ ama ọkwa mmiri maka ozuzo maka abụ m onye Igbo I know na gọọmenti adịghị in charge ihe gbasara igwe n'ala Igbo because na o nwere one great man bịara main box kọwalụ m ya ọfụma how ndị gọọmenti si were over ihe gbasara igwe chip n'ala Igbo nghọta ya ọfụma o mere mmata yes na gọọmenti nwere right itinye aka ihe gbasara igwe because na ndị ọdịnala agaghị further ime ka igwe bụrụ their own mana currently now gọọmenti na-enye asambodo mana ndị ọdịnala na-ebunye ọfọ so kezie onye nke ebuili ọfọ mbụ aka ji ọfọ Imo Awka because e kwuru here na akwụkwọ ya na edelufa wee postuo na peji ọzọ gidigbam onye nke bụ Austin ndị Igwe ozu Awka epostu wee sị na after consultation o mere mbụ eze mmụọ Imo Awka ewee kwuo date a ga-eme mmemme nwere na-ajụ a ga-emezi Imo Awka ugboro na abụọ ka ọ bụ omesịa nke mbụ Austin ndị Igwe omee nke mbụ Gibson Nwosu nke abụọ kedu onye alụsị eze mmụọ Imo Awka bụ iri ọfọ maka onye ọbụla o bụ iri ọfọ ka aja ana mana onye ọbụla enyere asambodo bụ gọọmenti bụ onye nke anwa ntị ọdịkwọ tell us what you think ugo ebalego na mgbagbu no sentiment truth ka anyị na-achọ nụ